contact for contract. Obele nwae egwu niile nye contract maka fanweziri contact. Ụmụ okoro kpatara ego ndị congressmen ịmalụfa poverty abụzie past tense a na-ekwuzi na ketere. Egwu a bụ egwu ndị nwere contact. Egwu a bụ egwu ndị na-enye contract. Egwu a bụ egwu ndị congressmen maka na fa nwere son name. Obele nwa na USA, obele nwa kpatali money. Chairman Graphic Nigeria Limited, Chairman Chief Executive, Bronzeville Marine na Port, Ogbuaga of Ogbuaga, Ngene of Nwangene, Emperor John Bosco, Osibo, Emperor John Bosco, Osibo. John Bosco give me contract, Makani nweli contact. Kamsolina congressman, ka poverty pulu past tense. Wata kwata, John Bosco Osibo, may your days be long. Igada mukwana yo. Emperor John Bosco Osibo dogu. Wata kwata, John Bosco Osibo, may your days be long. Igada mukwana yo. Akwụwata kwụsị aka osoloke ibezi efe. John Bosco kelelu ụmụmọmi graphic odogwu Patricia Ugo ball like this is in Rivers State. Stainless leti Ike Ozigbo. Mommy big besi na n'ọnwa marizu, ọnwa marizu, ọnwa marife o. Late Chief Ike Ozigbo. Ọ nalị mmụọ mana ọ rapụrụ mmadụ n'ụlọ naba mmụọ. Mommy graphic, mommy nwere contact. Mommy give me contract maka na nwere contact. Ka legazin bro pastors Ugo bola nke izizi bilio. John Bosco kenelu mụ nwanne yi onye ọma na Nwangele odogwu duru Germany one of Aba. Chief Engineer Theodore Ozigbo, Engineer Iweli contact. Uncle T give me contact. Kedu maka lolo Ifeoma Ozigbo, Mommy Uncle T. Chinwata kwa kukonyilo neme bụ na kiti. Ndị bụ Ozigbo unu bule bụ nwa fanna. Unu nada kofe nofu all the time. Maka nunu mali nofe na buka Wata kwata, John Bosco Ozigbo, may your days be long. Igada mukwana yo. Kedu maka Caribbean Crest Shipping Company na Port Harcourt. Igada ndị nwela fanna. Kedu maka obele nwa na Yeze na Muri. Chinwuba Chinwuba na Jodogwu, Operation Manager na Caribbean Crest, aka Najas Wonyamuri Odogwu. Najas give me contract. Give me contract maka na nwere contact. Obele nwasoli na congressman ka poverty Luciano pastors Chinwuba. Atlantic Crest Shipping Company na Port Harcourt. Unu so na ndị nwere contact o. Kedu maka company representative odogwu Iyanyi Chukwu Ebere, Operation Manager na Atlantic Crest na Port. Onye ogo ubilili mo Arisa Arisi na dakofe inoku
Sato Severe Biri Ome Nwanne Bililimu Arisa, give me contact, give me contract. Atlantic Crest, man, the importance of good planning. Nyaka Faji, we master planner. Emeke Bere, Arisa Junior, Chief Officer, Atlantic Crest Shipping Company, Port. Inter one of Obo. Inter Inweli contact. Inweli excessive contact. Master planner, give me contract. Council Louisiana congressman. Kelumaka, the oldest marina in Boswell. Marina Chiedozie Ebere. Be commander Osheni Cresto Dogu, aka Kura Lassis, only reverend, and the better Severe. Ome Nwanne Bililimu, isi Kenebezendi Ocean Crest nina. Manachuku Fuli inanya wenye esibo mwani. The successful success. The successful success is really one yoma. Lolo Amarachi Success Severe, aka Swiri. Imaluma Naru Wemasikwa Numume, Nyaki Jiburi Golo. Kedumaka, Captain Francis Sule, Iron Sharpnet Iron, na Ocean Crest. Olotu of Okwama. Oporosa of Oporosa, a joy of a joy. Captain Ibulebu Mwafana. Captain, give me contact. Give me contact. Councilina congressman. Poverty propasters. Odogu Kedumaka Chief Ejim Berebe General Manager na Graphic Odogu Oguta one of Oguta Obele one na Yeze Chief Ejim Berebe John Bosco Sinke Nebe yo Yemaka Prince of Honor One Kingdom, Chief Hope Mponwe. Eze don't like this is in a honor. Ibune Kumafana. Prince of Honor, Odogo Bele Wana Yese. Ojidone Mogo Video. Kemaka Chief George Amangala. Strongman, River State. Oil controller, money distributor, packaging and repackaging, Obele Waneke Nei. Strong man, Ibule, Kumwenu Sunday. Chief George Amangalo Dogu. Strong man who give me contract. Makani Weli contact. May your days be long. May your days be long. Kanjekene Captain Eje Tembanu. Captain Edemete, Managing Director, Edemete Hotels na Port, aka Pacific Lodge. Captain Ibule Police Onifanalu, good food, good service, yeah. Air condition and jacuzzi, yeah. Entertainment and point and kill. Take me
to Edemete Hotels, Pacific Lodge for Port. I need to relax you and catch some fun. Hungry they wire me, take me to Edemete Hotels, Pacific Lodge for Port. I need to relax you and catch some fun. My corporation manager na Pacific Crest, Chief Amobi Odogwu aka Kwekikwe. Customers to obey obele nwane nye ekene, obele nwane ekene yi Chief Amobi Odogwu, operation manager na Pacific Crest. Chief give me contact, Kobeli nwa solu ni fanalo. Kanje se na South Africa jeke nebo bele nwa, Ugochukwu Ebele Odogwu, the only yori boy. Ele mo na South Africa, yori boy ibililu mo. Obele nwa tosu musila musila butobo, obele nwa nenye yekene sajenu nye yekene nivi mele no na sobu ya sobu. Ele mo Mega take me to United States of America. Can take nebe mbadodo Dr. Okechukwu Ebere. My food instructor, Mother, give me contract. Give me contract. Makani mwele contact. Oyoli me bulum kanje se no bidezena. Kanje kele bobele mwa. Chifo. Usoman leke bili. She contract na Port Harcourt City. Gidiba mome wane bilili mu, Gina loloi Chinyere neke, Obele nwa sajene nyu nekene o. Kemaka Priest Augustine Okafor, Wafen na one Anambra State, Chairman Chief Executive, Adimo Group na Port Ubili, Adimo Iwele Sesi Contact. Kelelo mulo la Gisteless baby, Chinyere Okafor. Kemaka Okuloka one na laba Prince Jude Udeze. Okuloka Nwonyuko Odogwu, importer and distributor Kings Electrical and Telephone Cables na laba. Kemaka Chiti Okuloka Ugebe one. Chimo Biako Odogwu, Eze Gold Jewelries na Laba International Marketing, Onyurato were bililo bele mwa o. Lolo Ifomo Biako, Stainless Baby, Unu mwela pana unu mweli contact. Nenu mu contact ibobele mwa nono kuma o. Sajenu wonyobo unebelu o. Kalegazine bruise no past tense. Kabobati bruise past tense. Onye nwelulu nwelife o. Onye nwelulu nwelonganya na bia. Unu bume jejemba. Kedu maka Chukwu n'ikekwo. Akụ nwata gị zizi ịgazo. Chairman Chief Executive Chibonic Investment, Obele Mwasaje nenye ye keleo. Kenelu mumpa nekai. Chikoni nikekwo. Stainless baby. Chibonic Odogwu. Chukwu nikekwo bilio. Uche bana sinono kuya. Wonya mezo bigeze na bili. Uche banas.
Banners Company na Port Harcourt Odogwu excessive contact guy. Obi nenu wa mobele wa mu ne kusinu oyemo obi kangwae onweli peji malu di obi nenu wa gamu ne besinu owa mu obi obele wa obi ne bi na kono oyemo no gamu ne tizinu owa mu obi kangwae obi nenu wa no Obi Kangwae Ogologa brokwa na nwa metore o Mano nyeme kona ni bia melo Pelo kira akwa mmadu Onye ila kwe melo statinu Kozini ya bobi Onye lesia lesonu moto Emono Oneko kwani ya bobi Onye lusie wani ya bochesinu Emono Oneko kwani ya bobi Ifi bubu koyo Makano weli peji malo binenu wamuno Obi nebi na kono oyemo Obi lulu no bene na nea Obi weli vestiment ayala nu Obi bia na lonchi no kwechili oyemo Obi na da kofia no kumaka no malo yimunu Dofe na muka Ife mude kubi ife dolu manya nenu wamunu Enwere obi kobinu Wamunu Onyelumu Obi Kangwae Obi kobi nenu obele wamu ni kusinu wamu Oyemo Obi Kangwae Ife nemenenu wanyaka mujebelunu Makanonye jemunye konisia womoimu Kangwae Obi kobi obele wamu Usoyemu oyemu Obi Kangwae Akwisini bobinu Akazutu na village Ikazeno okpo oyemono Isini bobinenu wamono Abo ilonchi ni sina kontena yada lumili oyemono Ifi bubu boyo Iburo binu yaka mone bezinu Wamu obele nwa Obi kobio
kobi n'elu ụwa mụ n'onye ka mụ na-ekwusinu oyimo Obi kobi yo kangwaye ife ji malụ ndị bụ obinu fa na-ekwechiri no matter the condition oyimo kangwaye Babu fada n'elu ụwa mụnụ investment babarụ banụ n'elu ụwa mụ ụmụ ụwa kwenyelu obere nwa o kwenyelu obere nwa na ibo na-ekwu n'ọbụ eziokwu oyimo ọ bụrụ ira na somozikoba ka ị n'ibuzo obi asị asị oyimo ife ibubugo yo ị ga-anọzi na bụ oyoyo ka nka oyimo Obi kobi yo obere nwanụ obi kobi o obi n'ime obi oyimo Obi kobi yo o nwere ife ji malụ ndị bụ obi kwenyelu ụmụ nwadị ogonwe onye ogbo olu ka njelu natanụ akụkọ mere eme ya ka mụ na-ekwusi o ife kwuru ka mụ na-ebezi n'elu ụwa Obi kobi yo obi kobi n'elu ụwa mụ kwenyelu obere nwa o Obi kobi yo kangwaye oyolima bolimu ka nje kele ndị bụ obinu ndị buru ebu nwa afọ ana okweli nkwame nkwa na mbanọ Chief Lawson Chukwu Ekwueme Okwusuama Seklo n'isi ala mbanọ Chairman Last Group Kebakalọlụ ya Ijeọma Chukwu Ugodia unu so na ndị bụ obi o kedu maka Chief Engineer nwanwe ihe nwụwa Chairman Chief Executive Amatek Nigeria Limited Dika na Baris one of his obodogu nwanwe ihe iso bilio kemaka Chief Nnamdi Emelo Chairman, Controller na South Africa Chief Nnamdi Emelo obele nwanne keneyi Chief Lawson Chukwu sokwenye ya ekenenu odogwu na South Africa Honorable Chinedu Obi DC Chairman isi ala mbanọ isi ala mba na maka mma n'ụwa isi ala mba na maka mma o Honorable Chinedu Obi bilinu o nna m ochie Guinness Company ka ị nabatazi anyị jebeze na Aba plant Mr. Emma Inyakam Logistic Officer na Guinness ya na lọlụ ya o Mrs. Chioma Emma Inyakam Midwife lọlị ga-enyekwe mụ paracetamol nye mụ paracetamol n'isi na-awazi n'ụmụ nwanyị ọmanụ igolo Mr. Emma Inyakam Logistic Officer ịdị oke Honorable Elvis Chukwuemeka n'Umudodogwu gburugburu 1 Obibiezena my chairman Chief Barrister John Ekocha Ezinwanụlakwo Odogwu Kebaka Chief SU Ndubako Enyoha one of Orodo Ohiri and Partners na Lowere unu so na ndị Odogwu Ndubisi Osuji ịpọta onye Morie isokwa Obi kobi yo kangwaye obi n'elu obi nwere akwa na kamụ na-ekwunu ndị obi baruba kangwaye ndị na-enye n'obodo aka n'elu ụwa na n'ụlọ obi o
ụmụ ụwa asị na o nwere ife eji amala obodo amali, mana ụfọdụ sizi n'obe egwu na-eji eji mara ife ọ bụ omenala ya ka eji amali obodo, maka obodo niile na-eti egwu obere nwa ọgịnịzi ọgịnị oho oge dị n'ife niile oyimunu ife na-elu elu nụ mgbe eji alụ ọrụ na mgbe eji eli eli nke oge ya lụrụ omebe o ịbịa n'Igbo o nwere ife eji amali obodo amali, ịbịa n'Imo steeti oyimụọ o nwere ife eji mali obo ụwa amalinu ụwa magwa seremoni ya ka eji mali obodo oyimụọ emume ji mali obo obodo mụrụ nze mụ ọzọ obere nwa na-ekwuzinu emume ji mali obodo mụ oge owu kwuru obodo gwuo saje melodi na-ekwuo asị na onye amụrụ ebe mmiri si bido mabịa ọnwazi ka ọ mali ebe ọ ya kwụsị, maka na ife na-elu elu ife na-elu elu oyim ife na-elu elu nụ, mana onye ife elu ụlọ dị ka ọfụlụ Chukwu, onye ife elu ụlọ dịze ka ọgwọli amụma, onye ife elu ụlọ dịze ka ọfụlụ Chukwu ọ bụzi nye akasi eme, onye amara n'oye chi ọzọ nụ oche isi ọzọ si ibe n'ugwu n'oyimụ ọnwụ meloyim ọ bụrụ onye amamanụ ọnwụ meloyim ọ bụrụ onye amama otibesianụ kwunu na-egwu n'oso obodo ya, mana osili nwe ọsadebe n'otili egwu wenaba osili itili egwu onwere ọnụ mgbe otili mkpu onwere ọgba otili kwunu na-egwu n'oso obodo ya oweluziezi oyim n'akanụ aikwụzi okwunu otibesianụ mkwunu otibesiapunu na-egwu n'oso obodo ya, mana olozori n'obodo niile na-eti egwu oyimụ obodo niile na-eti egwu maka na egwu si na mmiri o, mana Chukwu kelu mmiri oyimụ Chukwu kelu mmiri onye bụ na egwu si na Chukwu isi na-egwu si n'obodo yi oyimụ ka njukene yi oyimụ Oliver the Coke ọ bụ onye obodo yi, Lesa Warrior ọ bụ onye obodo yi, Morocco nwa mmadụ ka ọ bụzi onye obodo oyimụ Eze Bongo Dr. Safori na onye Imo ka njukene yi ọ bụ onye obodo yi, Ifụrosi na nke bụzi onye mmatị ya ife na-elu elu oyim olulu yo ikenebe ji egwu tozi na o afọ tozi na o maka ọ bụrụ oyim ịbịa n'Imo steeti o nwere ife ji mara obo ụwa mana oyimụnụ ịwa akwa seremoni n'aka anyị jiri emume ji mara obodo mụ emume ji mara obo ụwa male emume anyị ji bido obere
obere nwa onye obe mụ na-ekwu ife na-elu elu obere nwa biko obere nwa ọ na-elu elu ụwa makwa ceremony ya ka eji amalụ okporo tozigi ife ji nwoke eme n'obo ọ bụ emume eji mara obodo m ọ bụrụ egwu maka obodo niile na-esi egwu ọ bụ emume eji amali nwoke ruru ife ji nwoke eme emume obi aṅụrị o rugoro obere nwa ka mụ golie emume eji mara obo ụwa mali Leksadesa Mumbakwe wala koyimo Leksatos Efere wala woyimo Bakobo we wala kwanaba mo Olugolo bele wana yezodogu Unyoma bilisi Emume jimarobo amale Mbiri nano Yamebe lobo Autonomous community Nyakani Tibirio Manumungu autonomous community Nyakobele wana yese sifutao Mwamrumwe kumonyobo wodogu nyakamu sifutao Ifele lwelo His Royal Highness Eze Obiora Innocent Okafor His Royal Highness Eze Obiora Innocent Okafor Biaki Nobele Wanegu Obere nwani ife lulu yelugolumu Our traditional prime minister Dogu Chief Vincent Okeke Agurulo one of Ogo Iso Emumanyi Jemba no olugolumu Olugolo bele nwamuna nikuni lemugani goleo Ikemba 80 grade Ikemba 80 grade Botumu emume jangokoro emume je tozi n'obodo m olugolo obere nwa ka mụ obere nwa n'aka njayozi ndị enyi m ka bịa megabit amam na ya bịa ịma bogo biko bịa kekiri obere nwa o kiri obere nwa n'ụlọ olugo egwu Prince Ifeanyi Eberodogu Aresabiko Olunde Nyibiya o Olunde Nyibiya n'olugolo bele nwa na yeze wonyogo obodogu Kamu Ilia Michael Onyejuwa o Mike Merchandise Yekile nwanne Ike Chineke biya eteko onye bibeze emume ji mara obo ụwa male emume ji mara obodo mụrụ nze mmụọ ọzọ Emumanyi dede mba o Emumanyi dede mbodogo Emume ji mara obo wa mali o Emume ni dede mba yemo Obere nwa nwoke olugolumu Ife na-elu elu obere nwa Kristian Okafor nwana yeze n'ụmụnwoke ogwurogolu n'aka Chief Okafor bịa kinye nwanne ya ọnwa ị na-eti eti olugolu obere nwa ife na-elu elu oyimo onye sizin ya bụ Chukwu n'elu ụwa nke anyị nọ n'ime ya onye sizin ya bụ ọkasị akasị mana ụlọ ọzọ ziri n'ọbụ Chukwu kele ụwa nye kele mmadụ
ife okwuzi nye ya eme kweke nkwa Chukwu yekwe ife ya emene n'ụwa munu Chinwe okwu ife okwulu nya ya emene n'ụwa nino n'ime ya uche mmadụ ama merụ uche Chukwu ya emenu Chikelu ụwa ke mmadụ ka osisi kezi mmanụ mmanụ imu n'enu ụwa ụfọdụ si n'afa bụ Chukwu mana uche Chukwu ya emenu ọkwa Chukwu ya ekwunu mmadụ abụrụ ọnụ Chukwu n'enu ụwa onye si n'afọ kasị akasị nu onye makesi kesenu mmadụ ị ga-adị mkpụkpụ ị ga-adị ogologo ị ga-abụ ọgaranya ị ga-abụ ogbenye sọ Chukwu ya ekwunu anarazi esaso n'enu ụwa budu Chinwụba o Chiko dịkwa n'aka mmadụ abụrụ Chukwu n'enu ụwa anyị nọ n'ime ya asị na mmadụ bụzi Chukwu ka ife m bụ obele nwa ya emezi uche Chukwu ga-eme n'enu ụwa anyị nọ n'ime ya nụ uche mmadụ ama merọnụ injinia Chibuzo obele nwa na-ekwuzi nụ uche mmadụ mee ya bụ na nsogbu adịgo uche Chukwu ya eme n'ebe mụ na sọfịanụ ya emebe mụ na gụọ akwụkwọ nụ uche Chukwu ya eme n'ife ndị na nnuo maka ya bụ Chukwu kela n'ihe uche Chukwu ya eme n'enu ụwa nụ uche Chukwu ya eme uche Chukwu ya eme uche Chukwu ya eme ọ bụ Chukwu ga-ekwu n'elu ụwa mụnụ ị ga-abụ ogbenye ị ga-abụ ọgaranya ị ga-abụzi onye ogologo ị ga n'ịkụ mụnụ uche mmadụ ama mmerụ n'elu Chukwu nwụba Chukwu kele mmadụ nye kele osisi nye kele anụ ọhịa ya na-ekwu ife ihe menụ sọsọ Chukwu ya ekwu ife ya eme n'elu ụwa nke anyị nọ n'ime ya maka na mmadụ bụzie Chukwu arụ ya eme ọ bụzie mmadụ na-enye ndụ ikpeso n'iwe ọ nalighị ịbụzi onye nwụrụ anwụ ụfọdụ pụtara na-etuzi ọnụ na fa ya eme nke a ya fa ya eme nke a ọ bụ na Chukwu akwadoro ya nkịtị ka ị na-eme anara watu wananya Chukwu yekwe ife ya menu uche mmadụ bụ na nkịtị n'enu ụwa mụnụ anarazi esaso n'eju sọsọ Chukwu yekwuru megabi obere nwa na Abia steeti isi otiti isize chechio ego aka echebela obele nwa okwu mana ndị kwuru na-ekwusigo ọrụ obodo
ya eze na-ekwu ọ gịnị ka a na-azọzi ọ gịnị bụ okwu ma ndị nọ n'ofe ma ndị pakili ọfụma ofu ife kapa na-ekwuzi mana nwa na ya eze apụtago ka mgbazoro obodo ife na-akpọ ndị kpọtala ego oyibo ndị na-enyere obodo aka ife bụ king makers ya bụ oti eze kweke oho ọ bụ gịnị ka na-asozinu ọ bụ gịnị bụ sokwunu onye mebie si n'omego onye kwuzie ibia si n'okwutere ọnụ oyemunu ino n'ofe ịpakili ọfụma ofe ifekwunu ka na-ekwunu mana obere nwa na ya eze nọzi n'egwunu nke bụ eziokwu ka mụ na-ekwuzinu ndị kpatara ego oyibo ndị na-enyere ụmụ ogbenye aka n'obodo ifefe apụpụ king makers oyimunu omere obere nwa ọbụla ọgaranya na fapụ king makers oyimunu omere ogbe wezi asọ na-efu unu tubere mfae fasonife a na-alụ fasonife a na-alụ n'obodo imo sabodo obodo enwe magụlilu ndị ogbenye ebido wee matala ma webesi agụrụ oyimo wenyelu obere nwa babụ ndị obodo ji enweli aṅụrị obodo ọbụla nwere ọgaranya ndị kpatara akụ na nwa ọganiru na-adị ka ọbụzi chukwu wezi ya bụ fa na-emebe ọfụma ụfọdụ si na fa nọ n'ofe ụfọdụ si na fa pakili ọfụma onye eze n'okwu o maka udo ka m na-emezi onye na-asị onye si na nọ n'ofe o n'obi isi azụ na-anọ n'ofe n'ụlọ oyemu isizi n'isi azụ na ọbụ ọkpụkpụ n'onwazi ukwude ya mmadụ ilo zọziri oyemu ife na pak ọfụma bụzi moto ọgbanụ keke mmadụ ọbụzi n'moto oyemu n'ụọ onye bụzi onye ọkasị mali mana obere nwa na ya eze nwenye ogbo nke bụ eziokwu ka mụ na-ekwuzinu ndị kpatara ego oyibo ndị na-enyere ụmụ ogbenye aka n'obodo ifefe abụbụ king makers enugo omena obere nwa ọ bụrụ ọgaranya fa na-echi eze echio fa kpala akụ na nwanụ tubele mfanụ tubele mfae obere nwazi gị tubele mfa fabata obodo enwe ebe aṅụrị fabata obodo enwere ibe aṅụrị nụ nwere ibe aṅụrị maka ndị isi mere zabatagonu unu bọbanụ fae bọbalụ bụ fa o nwere ife ji malụ ndị king makers n'obodo ndị ochie fabụ ndị na-enyere ụmụ mgbenye aka nụ ọrụ ụfa barụbanụ fa na-agbapụsi mmiri ayala ayala nụ fa na-enye scholarship ayala ayala fa na-ewepụta ego n'obodo mmepe obodo dịfa n'aka nụ investimenti kalili akali ọlụfa nanụ kalikwali akali oyimunu ifebe abụbụ king makers oyimunu omere obere nwa ọhụrụ ọgaranya na fa bụ king makers oyimunu omere ogbenye onwezia Sunday
nabata ụmụ ogbenye egolibe na Chukwu abịakwa ya na fadisi ka Chukwu n'obodo maka Chukwu kerubude tie fese obele nwa investimenti ba kalele ifanyela aka na-ekwupụtazi ọlụba bara ụba n'obodo imunu ụmụ mgbenye na-ekwupụtazi ọlụ akafa ochie eze ndị ọma oyolima mee ya ka ọ bụla egwu ọwụ obele nwa na ya eze ya na Igbo Light Super Band of Africa egwu dị ya welie gaba ana m anọghị mụ egwu dị ya oyolima ọ bụ ndị obodo jem ọnụ babada obodo enwebe aṅụrị ndị Chukwu gọziri welezi afanyefa enyemaka unu gbaziri ka ọnwa anya na afọ ya ka ọnụ na-ekwupụta obele nwa na-enye bara ụbanụ fa na-enye n'obodo aka oyimụnụọ Chukwu gọzili fanụ wee sifa gọzibanụ ndị ọzọ n'ụwa oyolima kpọlụ ka njebezi ogo ka nje kenebezi ndị Kingmakers ochieze babaruba Honorable Chief SN Anyanwụ KSL Ugwumba one of Ogo Senator representing Okigwe Zone Honorable Chief SN Anyanwụ Ugwumba bilili munu ndị nyere aka barụbanụ Senator representing Okigwe Zone obele nwane nye onye lụrụ ebuka onye ọma biko Honorable Barrister Chris Okewulonu ebe kodike one of Ogo Ogodogwu Federal Commissioner Abuja obele nwane ekele yo ebe kodike kizizi n'ogo ifu imela sọpụta obele nwa Dr. Abraham Nwankwo Director General Debt and Management Office Federal Ministry of Finance Abuja Dr. Abraham Nwankwo obele nwa na-enye ihe ekele ifu imelu n'ọrụ obele nwa na-enye ihe obele nwa na-enye ihe ekele ifu ilu kedu maka Dr. Richard Chadinefu onye neho Job Omekania one of Ogo a scholarship apostle Dr. Richard Chadinefu onye neho onye n'aka baruba obele nwa na-enye ihe ekele Confido sokwe nye ihe ekele
Omeka na ya nụ ọ si n'ife imele n'ọbịa ma Omeka na ya biyo ekene ka mụ na-eze Honorable Ugonna Ozurigbo Chief Whip Imo State House of Assembly Nwange Local Government Chairman Chief Executive Multi Communication Imo Star Mama Multi Communication Obodogo Imo Obele Wete Temba na Nwange Onyoma Biko Bilele Honorable Barrister Soranda Dinjoko Attorney General Imo State Akudo One Nango Honorable Chikwe Njoko Okureze Kenenu Mumanakai Ngozi Chokwe Commander Federal Safety Nolo Ifunu mere no baroba emo Ifunu mere sobu obele nwanu Unu ya dili mu kechio Maka nechanara agwa imunu Nechanara agwa Okene kebiko bilili obele nwanyị Esi ma wano kobi beza Uzoma nleke n'otu Onye kụzila ya ka ọ na-abịa wee kacha ntị kwụrụ akwa onye furu ahịa ya pụtazialụ kpọbazie nne ya ahịa esemokwu na-ebute nlaghachi azụ n'ọganiru wee na-ekwuzi ka anyị were udo maka na udo na-ebute ọganiru mmepe obodo obere nwa umeja na rebu obi nwanne m imejọ nwanne ya biko yọ ya mgbaghara nwanne ya oyi mgbaghara biko gbaghara ya obi aṅụrị ya ka anyị ga-eji n'uwe bilie maka na mme ya dịrọ mgbaghara nwanne oyim biko judekwunekwunekwune kacha etiri uwe akwa ife gbalite ihe onye ka otigbo osonye mgbe ke gbuchala ịsọ n'ike n'ife bụ oke ifuro si nọdịrị ọra mma ụmụnne m ụmụnna m ebe udo dị ọganiru ebe udo dị ọganiru ebe udo dị ọganiru esemokwu adịrọkwanụ mma maka chikele ya kele ewere obi aṅụrị dịka ụmụnne o nwere ife ji ọgwụ eme ife na alụbụrụgo n'ife nna alụ ka anyị nwere obi aṅụrị ndị wee gbasa ncha niile ife ndị nwa Naịjirịa n'icha kwekọrịta
Republic of Africa gị bụ onye kebe mana ọ bụzi gịnị na ọ bụ gịnị bụ gwamo kamale anatuzi n'ugbo m gọnwele ya n'azọ ezoghị m aya dịrị ọnụ mma yemo obi aṅụrị ka anyị ga-eji n'uwe bili nwanne mejọ oyi biko yọ ya mgba ya nụ ị na-ekpelu Chukwu ka ị na-ekpele ala ụba oyemo pancha bụ ụmụnna m udocha ụmụnna m ọba Hausa bụ Yoruba ọba Hausa ọ bụ Yoruba ọbịgo anyị niile ebuna Chukwu kele ụwa n'ọsọ ya sọ onye jide nwanne ya ọmakwa isi ewu ọ bụ gịnị bụ n'isi nwanne m ụmụnne m ka anyị janụ n'obele ebudo ayịyọ ka mụ na yozio n'ụwa egwu ndụmọdụ ka njiri bịa ahụ ị bụ Hausa ị bụ Yoruba ị bụzi Igbo anyị ncha bụkwa ofu Chukwu kele anyị anya dị ọnụ mma udo ka anyị ga-eji welu n'isi ngosi udochia obele nwa si udochia ebe udo dị ọganihu